Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Ụmụ Igbo na-azụ ahịa na Alaba International Market apụtala na ngagharị iwe n'ihi ihe mkpagbu dị iche iche ha sị na ha na-enwe na ya bụ ahịa. Nke a mere taa dịka ha pụtara n'igwe ma kwechiri ndị ọkala ogori ha na ndị agboro bụ ndị na-ekwe ihe aṅụrụ mmiri tọgbọ iko na ya bụ ahịa. Ọtụtụ ụmụafọ Igbo abụrụla ndị merụrụ ahụ site na ya bụ ihe okwu n'ụka dapụtara n'ihi na emegidezi ya bụ ọgụ abazia na ọgụ mma, osisi na okwute. A sịla na Solex si kama lere onyonyo ya. Alaba is not safe now. Everywhere don't close. If you don't come market, I better find somewhere hide though. There is serious riot in Alaba now. All the whole market don't close. Kita ndị Igbo na-abịa kita ka wahala dị 2x2. This guy just come carry head block. Akwụghịla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso eburu anyị esonye onye na-akwado ihe anyị na-eme, asị nkịta alụkwa. Nwe na-asị na Chineke nna ga na-edube gị na-eche gị, ọpụpụ gị na mbata gị ga na-abụ ije awele. Teta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram gị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo nwanne, pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọkwa na Twitter ka ị na-ahụ ya bụ ihe onyonyo nwanne, pịara m follow. Ọ bụ na TikTok tikiere m eme atọ ọfụma. Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m unu. Ngwe na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsara m ihe onyonyo a, na-atụsara m ihe onyonyo a.